Ndị Igbo ekene m nụ, ndị Igbo makanụ nke onye chi na-zere. N'ụbọchị taa anyị ga-eneba anya n'ife na-eme n'ezi anyị, especially di na nwunye. Ịma na anụ nwaanyị ọ bụghị agwa ọ na-akpa oge ọ nọ be nne ya ka ọ na-akpa oge ọ nọ be di ya. So mana n'ụbọchị nke taa anyị ga-eneba anya ife a na-akpọ silence treatment in marriage. Ọ bụrụ na ị bụ nwoke bụrụ di mbụ unu, ọ bụrụ na nwunye gị emejọ gị yọọ gị mgbaghara, biko gbaghara ya oge ahụ. Echebezina ka ọ yọọ gị mgbaghara ịtụfuela onwe ya iru ọ ịkpọchie obi gị. O nwere oge ọ ga-abụ yọkọtazie gị mgbaghara, yọkọtazie ha ị na-atụfu ihu, maọbụ o siere gị nri dowere gị, maọbụ o sie nri kpọọ gị ka unu rie nri ịtụfuo iru, ifusie obi ha ike. Matakwa na ya bụ ife na-etisa ezinụlọ. Ọ na-etisa ezinụlọ. Ọ bụrụ na amaghị ka esi mee ya bụ ife, the woman ji anọzi ife a na-akpọ depression emotional in marriage. So ọ nọizie na-atụghazi obi so nna nke ya, maọbụ ọ kọrọ gị ife ịgbawa ya ka nkịta. Ọ dịrọ mma n'ezinụlọ anyị. O nweghị onye zuru oke n'ezinụlọ. Onye ọbụla nwere ebe o si eri mperi, onye ọbụla nwere ebe o si emejọ. Ọnya bụ ịkpata n'ezinụlọ. Efu na o nwere ka o ji esi wee dị, enwekwa nghọtafie. Mana eme nghọtafie, ekwufugo onye ọtụtụ oge n'ife onyonyo mmegere si na marriage bụ ofu anya ụdị nsi wee dowo ka esi ene. Iwere anya na-abụ ifuju anya. Mana ọ bụrụ na nwunye gị bịakwute gị yọọ gị na o mejọrọ, afụ na obi duo, gbaghara ya bụ ife. Maka o mere oge dị erukatanụ, o mekata ife ọmụ ihe ma o jizie nwa ya mee gị na ọ bụrụ na onye anaghị akọrọ onye ọbụla ife na-eme n'ezi. Ofu mbọsị o jee kọrọ, o nwere ike ọfụ ndị ajọ mmadụ agwawa ya ife ọ ji eme gị, maọbụ ife ọ ji eme, maọbụ oge ehezi, oluzie oge ehezi, o nwere ike ọ gbawazie n'ezi. Ifetezi si na ịmaghị ife na-eme nwunye gị, ịnụtara ọnọkọta na-agbazi n'ezi. Mana ọ bụ gị nwa bụ ihe ji aka kpatara onwe gị nkụ ahụhụ si ngwere abịa na gị ọrịrị. Ndị be anyị unu na-enya bụ ife anyị, unu ji achọpụta na eziokwu dị n'ime ya. Ọ bụkwanụ gị nwa bụ nwaanyị ka di gị mejọrọ gị, ọ bịakwute gị si ọ na gị gbaghara ya n'ife, nwee obi gị sara gbaghara ya. Ọ bụghị ọyọọ gị ị na-anị anịkịrịkpa. Oge ha emekatazi, o nwere ike nwoke emekatazi ọ nọ izi ife a na-akpọ emotional depression. O nwere izi ike ọ sị nwaanyị nnụta dobe n'ụlọ. O nwere ike o mechie afịa maọbụ o mechie ọrụ, o ji ofu ebe zuelu onwe ya ike. O ji ofu ebe zuelu onwe ya ike nọ ebe ahụ na-eneta onwe ya anya. O nwere ike oge ọ ji abatazi ọrụ, ọ bụrụ na nderi abalị and ọ bata ha na ọwụwa ahụ na kpue. O jeghị na ha gị nwa bụ nwaanyị anya mara ka unu si were nọdụ. Ya bụ ife na-ebute ọgbachi n'ezinụlọ. Ọnya bụ nkwa ana m atụkwasị aka n'ife gbasara ezinụlọ. Oge aka anyị mewe, o nwere egwu nwanne anyị nwoke bụ Origwa Dịkokwe gụrụ. Ọ ya akaba ahụ ka ezinụlọ ọbụla nwee ya bụ kaseti ya. Nke ọ gụrụ n'ụwa bụ emeta aghara. Ige ntị na ịnụ ya bụ okwu, ịnụ ife okwu gasị ya bụ ife. Ife n'ụwa na o nwere ndị Chineke nyere ọgụgụ isi, mana onye ọbụla ji n'ụdị ya were eme gịnị wee na-emepụta ife. So ndị nwunye anyị, ndị di anyị, biko ka anyị dịkọ n'otu, n'ihi na anyụ amamiri ọgbọ ọfụfụ.
nwunye gị yọọ gị mgbaghara nabata ya afọ na obi doo maka ya bụ ife na-eme gịnị na-akwatu ezinụlọ. Ndị be anyị a sị na ọnya ka m nwere ịbịa ịtụpụrụ unu gbasara m ozi a. Aka m bụkwa onye nke unu Mazi-UC. Asị m ka emesịanụ.